Odenigbo, Odenigbo, mmadụ ajụ na gosi mee. N'ọchịchukwu ji ife kreta Odenigbo Achakego. Ndị odogwu nwere ibubo na-eme ọgọ ya o. Odenigbo, Odenigbo, mmadụ ajụ na gosi mee. N'ọchịchukwu ji ife kreta Odenigbo Achakego. Ndị odogwu nwere ibubo na-eme ọgọ ya o. Sulukeme maka na ọgaranya na dị mma n'okolobi ya Igbo na-afụgo ndị Chukwu gọziri agọzi unu afụgo ndị ọgaranya ndị mere bụ ka egwu na-ekiri ndị mere ibe ọgọ na-emerụ Great Odenigbo ambassadors ndị nwere ebunwe mpụ ofu obi ka anyị ji aga maka na Chukwu na-enyela anyị aka ndị mmụọ ozi na-agbala anyị ọkụ maka anyị na-agba mbọ ka ọ dịrị Igbo mma na-eme ọgọ n'elu urie nke anyị kwuru ka anyị na-eme nke anyị melụ ka ya fụrụ n'anya anyị dịka ụgbọelu anyị adịghị overtaking mana anyị na-agbasi ọsọ ike no competition mana anyị na-emesiri ike anyị pụrụ ka oke osisi ojii na-epuru onwe ya ije n'ụwa n'ezi na Chukwu ndị dị mma nọ na Great Odenigbo ambassadors a na-emesi ike onye ribe ochete nwanne ya ndị mere ọgọ wee mara ụfalụ ndị ọgaranya ngada ịmana anyị nwere ndị gụrụ akwụkwọ ịmana anyị nwere ndị na-azụ afịa ndị ọrụ aka nọ n'ime anyị ndị kpatara ego ndị eji okwu fabụ izu achọbafu n'ọdị na aba dibie ya ka o ji bụrụ nkụtụrụ na nkụtụrụ eji ọnụ etinye azụ n'ofe ejiri ọnụ etinye azụ n'ofe ejiri ọnụ emeta ọkọtọkọ na Great Odenigbo ọgaranya na ya Great bụ ọkasị akasị Great bụ ife ukwu Odenigbo na-Odenigbo dị n'olu onye ribe ocheta nwanne ya onye agha na nwanne ya anyị na-emekọ ife ọnụ Odenigbo dị n'olu Odenigbo osisi tụla ya ọdụdụ Odenigbo Odenigbo mmadụ ajụ na gosi mee n'ọchịchukwu ji ife Great Odenigbo Achakego ndị odogwu nwere ibubo na-eme ọgọ ya o osisi tụla ya ọdụdụ Odenigbo mmadụ ajụ na gosi mee n'ọchịchukwu ji ife Great Odenigbo Achakego ndị odogwu nwere ibubo na-eme ọgọ ya o
Ambassador Oyebuchukwu Orakwal Otigba Moyaglo Ekene Otigba Ubiego Otigba Okanga Need Unstoppable Nongibu Lord Chancellor Yendi Great Odenigbo Ambassadors Chairman Managing Director Great Orax Limited Abụba mbada dị ndụ gbankịtị ulukọ nwụrụ anwụ kwuo okwu abụba mbada na-ekwu okwu Otigba Ekene Aminu anya bọba Vice Lord Chancellor Odogwu Enugwu jide ebube Ambassador Mike Ademma Igwe dị ede Enugwu na ụmụnne nkata Enugwu jide ebube nkata gbara ọdịmma nwoke bụ Vice Lord Chancellor nke ndị Great Odenigbo Ambassadors anya bọba ka na-edowere anya ego na Great Odenigbo Ambassador Valentine Uzomokoli akụatu egwu nke ọbụ na mmadụ anyị ji eje ọbụ adịrịsị anyị ji eje ọbụ ọkwa agbata obi Chukwu agbata obi Fada Chairman Chief Executive Officer St. Paul Villa N'Awka St. Paul Real Estate na Nnewi Adiko St. Paul Properties na South Africa company yemitara ego kwulego ya ga-eji mara akpata egwu ọnya bụ odobego anyị ọgaranya na edobego anyị akpata egwu oil and gas one of the dudes na Great Odenigbo anya bọba National PRO ndị Great Odenigbo Ambassador Chukwudi Paul Igweze nwachara onye Ọka amụka bịa ka isi bịa na chala CEO Electrosun Technologies Limited webere nwadu ụwa mma gaa n'ilu na ọ ga-adịrị gị mma anya baba Ambassador Christian Alemena so ni baba na Cambodia Oji Rice Mogo Wanyamu Assistant PRO Chairman Lion Football Club na Cambodia Ogaranya weliye gawa Oni di mma nọ n'Odenigbo Denolu Bana edude Ambassador Chibo Nwafọ Royal Prince Nze nwata ya na chi ya dị na mma nwanọ n'isi agụ Ọka Nwoke bụ welfare officer Managing Director B&B Properties onye isi agụ Ọka nnọọ ọkwa na Togo ki na ọgwechiri ọgaranya na ọ ga-adịrị gị mma anya bọba pioneer chairman ndị kwere igba anyị na-etinu Honorable Celestine Ndulue Ikwere Chineke ndo n'ọrụ ukwu Buku Investment Nigeria Limited Buku onye ọrụ ukwu ọgaranya na o kwesịrị eze na-ekwesị ekwesị Chairman pioneer member CEO Buku Investment Limited Buku Anya Baba Honorable Justice Ndukife J-Boy Weze Nwanyi na Noba
member, Duke of Great Odenigbo Ambassadors, Maundilo na Male, Mweze Nwaji na Nobao, Ogadilege ma. Wawere ndị tiri mmanwa ị na-ekili, wonu manofonya de tijele, mani jele pụta obodo na mijele. Anya Boba, one of the pioneer members, Honorable Anthony Madako, Oshimiri Umuoji, Woni Bubokodu, Oshimiri Umuoji, Oshimiri Ike, Ogaraya Nimerie, pioneer member, Iye Gawao. Aya Boba, ndị na-eme mmanụ Odenigbo, ndị na-eme kachọlụ, ndị pioneer members, Ambassador James Obase Abai Aje Udogwu Abia State ọkwana China ka iji merisi ọnọdụ Corporate Trust Logistics James Obase Woketete ọgaranya na ịbụ pioneer member obodo tiri mmanwụ na-echekwa mmanwụ watiri obodo kirie Nijele na mmanwụ ọzọ adaba n'ọgbọ n'elu ụwa. Ndị Odenigbo nwere ndị chiri echichi, ndị Odenigbo nwere aka ji ọbọ. Anya Boba Ambassador Bright Nwokem Ozu Ijele Ozu Idi Ozu Echirechi Ijele apụtago webere mmanwụ agbanwe ọsọ nne bụ ugo na-abọ nne bụ Ijele ugo na-abọ Woketete aka ji ọbọ ndị Great Odenigbo Ambassadors ọgaranya n'Imo ibe. Anya Boba ka na-akpọtụrụ anyị Chukwu maka ochie dị ya chụọ aja dịka Owere nye ndị mmụọ n'aka. Anya na-abụla anyị Chukwu, ọnụ na-ezili anyị Chukwu ozi. Anya Ugo bụ nke ndị Great Odenigbo Ambassadors. Honorable Prophetess Victoria Kiluka Onya bụ Ugo bụ Odenigbo anya ya ụzọ. Anya Ugo nwanyị dị mma, nwanyị ma mma na bedie, Owere akwa daba nsibiri nenu nwanyị ọma. Wesisetụla anya ọdịda ebinigo Odenigbo mmadụ ajụ na ka o si mee Ojichukwu ji ife Great Odenigbo Achakego ndị ọdọgụ nwere ikuku na-eme ọgọ ya o. Wesisetụla anya ọdịda ebinigo Odenigbo mmadụ ajụ na ka o si mee Ojichukwu ji ife Great Odenigbo Achakego ndị ọdọgụ nwere ikuku na-eme ọgọ ya o. Anya Boba ndị ọgaranya ngada n'Odenigbo, ndị mere iwe ọma ka onye na-eme n'ọnya na-ede, ka onye melu ka anyị na-ekwu, ka onye melu n'ọnya na-edenụ Odenigbo denolu. Honorable Nze Chukwu ma onye menu Nze Nwabalụ ngada bụ olu Chiewi Nwabalụ ngada nye Chiewi Wọzọ mpụ dike na tọgụ dị ndị iro njọ dike na tọgụ ọ dị ndị iro njọ eji mụ nọ na South Number 1 Duke
na Great Odenigbo ambassadors ndị ọma ya nwere ndị obodo ji biri maka na nkụ dị na mba na-eghere nwanne anyị nwere members na mba maka na anyị nwere mmadụ na Brazil pepele mmadụ ịnụ ya ambassador Ebere Chukwu Ibasota Ndola mmanụ na Brazil ebugharịsi adọba na-adazi igbe bere agụ nka na ọcha yeza na-agba okirikiri also na one of the dudes chairman screening committee ndị Great Odenigbo ambassadors Onyamadala man na nyebulu egwu na bezi n'ibite na Nnewi South na Anambra State Aizut Onyama Honorable Vitus Tugujekwu Yezo Nwuka Akunala Tugo Nnezi n'ibite Nnewi South Wogbu ebi ibe nuturu na Mbanese Chairman Chief Executive Officer People Choice Entertainment Woji ọnụ epunye ndị mmadụ ike na South Wokwulo na ndị Igbo siri ike Wapalakwu na Tugo onye bụ speaker nke ndị Odenigbo ambassadors the mouthpiece ọgaranya ngada onye ọcha bịara ụwa n'ochi Nanya Bobo Kobuya Honorable Timothy Amanobi Okobuya na Lobosi Webodo Dike Okobuya na Lobosi Ibamago na South Webere nwa bịara ụwa na-emogo ọgọmari yalụ onye bụ chairman disciplinary committee yekwusie ma ọ na ọbata ekwuesie obere nwa were ihe gaba ahụ na ọ ga-adịle gị mma ụwa anya bọba honorable onye kachukwu eme otu mkpọ Papa Ejima Wogbuebi Ọchịwọ na Nagolo Chairman Managing Director Zimotu Company Home and Abroad Managing Director Oxford Bottle Store na South Africa Papa Ejima Onyanwa bụ Vice Chairman Kendi Disciplinary Committee Odenigbo ambassadors Ambassador Shalom Chemelie Queen na Dubai Managing Director Mmiriego Kitchen na Dubai Wosilo na ndị Igbo siri ike na Dubai Adobeledu na ọ ga-adịrị gị mma Honorable onye buchi Sebastian Udochukwu ọkwa na South Africa ọkwa na ịbụ onye ọcha Ogbuebi Ugo nwanne na n'uli nwoke siri ike member disciplinary committee na Odenigbo ambassadors ambassador Wokwuchukwu Sunday Ugwu Ugbene Achima n'ụzọ ụwa na Nsụka isi bi ụwa Wokwulola Wokwu Meleze nwoke ndị Igbo Wokwu Meleze iwe negolinu Managing Director Blessed Sunny Ventures Wokwulola ndị Igbo siri ike na Lagos ndị dị mma karịla akarị na Odenigbo ndị na-eme ife dị mma karịla akarị n'ezie anyị nwere nwoke nwee nwaanyị maka na ife ọbụla na-eme nwaanyị anọrọ ya na o nwere isi n'ụmụ nwaanyị ka eji edozi iru ọrụ
ụmụ nwanyị dị mma na fa nọ n'Odenigbo. Ambassador Lolo Edidi Osemene Udodi Adonicha Aịbọnya nwanyị Ọnịcha Asamma mkpụrụ ụmụ nwanyị dị mma ọmụobidie Delesi nwanyị ọma ọmụma Asancha Adonicha Wosilola ndị Igbo siri ike na South Wosilola dị ihe na anụta mma Wosodie Makunalo Managing Director Food Influencer Import and Export The Express Boss Lady Ijele Nwanyọma Wonyalo London Managing Director Edith Kitchen Wosilola Worldwide Mama Ejima Wonyọma na ọ ga-adịle gị mma nwanyị ọma anya baba oyi m ji aka mmetela onwe m Honorable Stanley Ugochukwu Kwando ikuku ọma na Holland akụ enwebe na South Africa Managing Director Icon General Services onye ọma na ọ ga-adịle gị mma Managing Director Icon Oil and Gas Limited ikuku ọma ikuku na-ebute ego ikuku ọma ikuku na-eme mma Honorable Chief Emmanuel Onekama The Temple Gate Managing Director Temple Gate Homes Yes, a chicken Lubani the Miri North and South Awelugo na Noba Moketete Oyim Temple Gate were ihe gawa ọ ga-adịle gị mma anya baba webere nwadụ nwa mma na-eme ọfụma n'Odenigbo Ambassador Ifeanyi Chukwu Ibawushi Ojiewie Mogo n'Odenigbo Ojiewie Mogo n'Iboimu na na-eje na-abata na ọgwa Chukwu na-eme ihe azị na mbaganaga m ọzọ emechie dị n'ọzọ ga na nne bụ ọzọ mere na ome ndị loba n'anya Ambassador Ifeanyi Chukwu Harrison na Windu Agili Obosi Akwabata na n'Obosi Harrison Trading International Limited non-give Managing Director a na-ekwu na nkịtị na ndị Odenigbo nwere ike Odenigbo karịsị ya Ambassador Chukwu Ebuka Ekeke Ukwu anyị tụ onye akụ nwanne na mmere ọkwa aka m akụ nwanne akara gị ya Otigba ego gị riri nne akụ nwanne onye amịrị nnọọ onye amịrị eburu ego gị ya o nwere ndị Odenigbo ji wọgịrịga maka na nkụ dịrị mba na-eghelụba nni ejiri ọnụ eme tọkọtọkọ ejiri ọnụ etinye azụ n'ome Honorable Ikemobi
ego na East London na South Africa ego wobere nwa Chukwu gọziri agọzi wokwu oke osisi wobere nwa si na ọ bụ ego na East London birikwa ọgaranya gada ambassador Ochukwu and emesim nwaka ibihe ọba nwa karịrị ibihe na n'ọba dike ịma na ndị Odenigbo na anyị bụ nnukwu anyị bụ oke nwa maka na oke bịa dezozo nata ụnụ ma na eji na-amụ enyi na mgbada na-amụta mgbada Odenigbo anyị na-ede n'Igbo na-ede n'ọlụ ambassador Ndubisi Abanobi ọkwa aka m nwa chi na-emerụ nwa ka ibie na Canada Managing Director Tom and Life Enterprises Limited nwa ka ibie ọgaranya gidigbam nwa chi na-emerụ ọgaranya gidigbam onye ọma na Canada ọ ga-adịrị gị mma n'Odenigbo ndị na-eme ọfụma nọ n'Odenigbo ndị gụrụ akwụkwọ nọ n'Odenigbo ndị na-egwu egwu a na-eme mme wewere ibe egwuru ka a na-eme anyị na-enyere onwe anyị aka o wemalụ n'ezigbo ohi ka ajọ nwanne osisi tụrụ anya ọdụdụ Obinigo Odenigbo mmadụ ajụla ka o si mee Ojichukwu ji ife kreta Odenigbo Achakego ndị odogwu nwere ikuku na-eme ọgọ oya osisi tụrụ anya ọdụdụ Obinigo Odenigbo mmadụ ajụla ka o si mee Ojichukwu ji ife kreta Odenigbo Achakego ndị odogwu nwere ikuku na-eme ọgọ oya ọ na-aga n'iru maka na anyanwụ ụtụtụ adịchu echu Ambassador Mrs. Deborah Obianuju Iwamachukwu Iruegbu Diamond New York ezigbo adasi Ụbakala na Ụmụahịa Abia steeti jebe obodo oyibo Diamond nọ na muke na New York asama nwanyị ọma Igbo onye Odenigbo ị na-ede n'Igbo ede n'olu Ambassador Chika Okafor Diamond Empire Dubai ndị Odenigbo bụ Diamond maka na anyị na-amụke osisi pụtara ife adepụgbọ Ambassador Nzubechukwu Ọba Nwachukwu telu udendo Young Money na Cape Town South Africa onye ọma udendo Chukwu telu nwude Ambassador Ugochukwu Nwafọ nwa ndị anwalọ ndị Nzọgo Itego ndị Nzọgo imu wewere Nwachukwu gọziri agọzi Ogbuebi Ugobuzu Ochake n'alọ ndị Nzọgo wewere Nwachukwu gọziri agọzi na South Yegwu ejebe Taiwan
azụta obere nwa Chukwu gọziri agọzi na Taiwan. Honorable Okechukwu Umuahana Oke Zambrota Oke Taiwan Nostra Afunwe Titania Nanuga Chairman Chief Executive Officer Jeloda International Company Limited Taiwan. Chairman Chief Executive Officer the Okemes Onabuzi Kwebuluni Ogbakota n'azụ ibe ji ala kwuna kwa ụgwọ bụ maka echi niile. N'Odenigbo ka anyị gaa n'iru ka anyị na-aga onye aga n'azụ. Nọ n'Odenigbo achọba afụ n'ọdị n'Odenigbo Odenoru anya kpọba Honorable Obunneme Odezugo Mbalụgụrụ n'Enugwu ugwu Mbalụgụrụ azacha Oluchie Mbalụgụrụ nwanne nke mụnụ Chairman Charity Committee n'Odenigbo. Mbalụgụrụ ibe ị ga-eji eme ọgọ akọnaghị ibe ị ga-eji eme ọgọ nya akọnaghị n'Odenigbo. Anya kpọba Honorable Abamefuda Ogwediofo Yezu Yakana n'Ogidi Ezebezu Yakana n'Ogidi Ogaranya Gada. Honorable Onyebuchi Ọnụha Nnadobaku n'Obosi onye Suwis Ịmalụgo Nnadobaku onye Obosi onye Suwis na South Africa nnukwu mmanwụ. Honorable Calistus Ifeanyi Nwachekwu Udogwu na-adasi Akụenwebe na-adasi Dochimark na Taiwan. Managing Director Kaliski Multi Trading Akụenwebe Ogaranya Gada. Anya kpọba Honorable Izuchukwu Okoyeke Mayor Triple M Money Making Machine nwata akpọchi aka osoro ọgaranya rie ndị wono n'igbe makụ nwata akpọchi aka na n'ọbụ ọnọ n'igbe makụ Mayor Honorable Obinna Onyenwe iti igwe na n'ọbụ Igbo kirikere na iti igwe ọkwọdọdọ na-esi ego kwuru ego mmemme kwuru mmemme iti igwe onye ọbụ egwu na South Africa ọgaranya ngada. Honorable Nnamdi Mona ọgaranya bichiri ezi ụmụ ojii n'Igbo Okodo odogwu n'India. Honorable Sonny Ifezue wesi na Chiadimma onye agolo Managing Director Simples Divine International Limited Shipping and Logistics and Consultants Deji Mala Ogaranya. Managing Director Green Circle International Trading and Logistics
Limited na Taipei City na Taiwan. Onye na-ekwu nwere ibe ọ na-eme Sunny Taiwan. Anya Baba Honorable Chidebele Ike nwanyị na-achị ya dị na mma Isofia Sintonia na Brazil. Sintonia na Isofia akụmechara bịa na nke ikpeazụ ha odogwu mgbagara mala ọzọ mana ọzọ mechara na maka na anyị ji ọfọ oji ọfọ ga-ada Sintonia nnọ ọgaranya ngada. Ndị dị mma nọ n'Odenigbo ọ dị mma ndị Igbo ka anyị na-achọnụ maka na anyị buru ibu bụba. Anyị nwere nze Nwokolo nna Chukwu gọziri anyị agọzi site n'ọmụmụ site n'akụnụba ife eji enyere ndụ aka n'ụwa. Mana ndị iro chọrọ ka anyị daa mana Chukwu jụrụ ajụ n'iru ka anyị na-aga ọdịda adịrị ya. Osisi tụrụ anya ọdịda ebinigo Odenigbo mmadụ atụ na ka o si mee otu Chukwu ji ife kreto Odenigbo Achakego ndị ọdọgụ nwere ikuku na-eme ọgọ ya. Osisi tụrụ anya ọdịda ebinigo Odenigbo mmadụ atụ na ka o si mee otu Chukwu ji ife kreto Odenigbo Achakego ndị ọdọgụ nwere ikuku na-eme ọgọ ya. Osisi tụrụ anya ọdịda ebinigo Odenigbo mmadụ atụ na ka o si mee otu Chukwu ji ife kreto Odenigbo Achakego ndị ọdọgụ nwere ikuku na-eme ọgọ ya. Osisi tụrụ anya ọdịda ebinigo